Udo dịlụ na ụmụnne nke m, ụmụ ọma na ụmụ ọma. Ana m ekene unu. Tata bụ ụbọchị nkwọ. Asị m ya dịkwala anyị niile mma n'ebe anyị anọ na afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Dịka m si wee kwuo, asị m na m ga-abịa taa ka nye obele nkọwa gbasalụ Ogu-Aro nke ndị Igbo. Amakwa m na arọ nke ọnwa 12 nke ndị Igbo gara aga, oge m wepụta Ogu-Aro a, ama m na m kọwakwalụ gbasala ya, mana asị m ka m bịa tata maka na ama m na o nwere ọtụtụ ndị na-esoro anyị malite ije a. O nwere ọtụtụ ndị na-esoro anyị oge anyị bidoro ije a. Ikekwofe akara wee nwee ike ije nene ife onyonyo nke anyị mebulu etu anyị si kọwa ya bụ Ogu-Aro. Ya ka m jisi ka m bịa ka m kọwakwu ya ọzọ, maka na ọtụtụ ndị na-ajụ ajụjụ dị iche iche gbasala ya. Biko, maka ife na ọ mmadụ na-ekwu ife ndị a niile, ike na ọ nwee ife m ga-ekwu na nke a mma nne etinyero na nke gara aga, maọbụ na ọ nwere okwu mkwuru na nke gara aga mma na-etinye na nke a. Biko, onye nwekwala ike ka ọ jee n'azụ, jee na YouTube, ọ ga-afụ ife niile, ife onyonyo niile anyị mekwanụ, fụ etu anyị si kọwasị Ogu-Aro mgbe anyị wepụtara ya izizi. Ka anyị gabanụ n'iru na-agbanyelụ. Udo dịkwala anyị. Ana m ekene unu. Tata bụ mbọsị nkwọ. Tata bụ ụbọchị nkwọ, ọ bụrụkwanụ ụbọchị nke mbụ n'ọnwa ụzọ alụkwụsị. Asị m ka m welu tata wee zie ozi a, maka na ọ ga-abụzi abalị 18 ka ọ ga-afọ ka arọ nke ndị Igbo wee bịa n'isi njedebe. Ya ka m jisi ka m welu tata wee bịa zie ozi a, na o nwere ụmụ kilikili ife anyị kwesịrị ịghọta gbasara Ogu-Aro. Ogu-Aro anyị na-ene anya ka anyị daa etinyebe na nnukwu uchu n'ime, ka anyị daa etinyebe na nnukwu uchu n'ime. Ọkwa ife dị mkpa, mana ọ bụrụ onyanwa bụ ndụ. Ogu-Aro abụrụ ndụ. Idide nọ naanị enwero ọda agụ-aro. Ewu na ọkụkọ ada agụ-aro. Osisi kwụ n'ọfịa ada agụ-aro. Mmadụ, ndị Igbo mbụ ada agụ-aro. Ọ bụ nwa bekee, mmekọ anyị na nwa bekee ka Ogu-Aro a jipụta. Ana m ebunye nnukwu nna anyị eze ibe enyi, ana m ebunye nnukwu ekene maka na ọ delụ Ogu-Aro nke ndị Igbo. Okwukwe anụ si na ọ pụta AD, ọ dịka 1826 or something like that. Edeturu m ya edetu, mana ọtụtụ n'ime anyị ma gbasara ya bụ Ogu-Aro eze ibe enyi de. Ọ nọ na igbocalendar.com. Ọ ga-afụ ka o deetilu mbido Ogu-Aro nke ndị Igbo, mana ife anyị ga-aghọta n'ime ya bụ na AD bụ Anno Domini. Anno Domini bụ Latin word nke si nọ in the year of our Lord. Ya ife m ji chọọ ịtụta nke aka bụ ka anyị ghọta na Igbo adị katagoli, Igbo anọ katagoli tupu nwa bekee abịa na ndụ anyị. Igbo anọ katagoli, Igbo adị katagoli tupu nwa bekee abata na ndụ anyị. Ife anyị ji ekwu maka Ogu-Aro kịta akwụbi ọbụla okwu na-ewepụta ya bụ maka gịnị? Na ndị nke anyị site n'oge nwa bekee bata na ndụ anyị, ndị nke anyị na-agbasozi ife ọbụla. Ndị nke anyị na-eṅomi na-agbaso ife niile nwa bekee weta. Ọ dịzị aka a ga-asị na mmalite ụwa bidolu mgbe nwa bekee bịalụ n'ụwa. Mmalite ụwa abụrụ mgbe nwa bekee bịa n'ụwa.
nwa bekee ka bụ mmadụ ikpeazụ n'ịbata na ndụ mmadụ etu okike si mee debe okike. O nwelu ndị bụ ndị mbụ, o nwelu ndị bụ ụzọ bido okike bido ụwa. Nwa bekee ka bụ the latest human addition, the latest human addition into humanity. Akpọ ọnya mmadụ, ọ ka bụ nke bịala ọfụ ka anyị wee ghọta na o nwere ife Igbo chọọ ka anyị malụ. Oge n'izu mkpụrụ ụbọchị ịtọ gara aga anyị melụ ife onyonyo kpọọ ọnya chekera gị nwa bụ onye Igbo ịkalịlụ ife dị n'Ogu-Aro. Gị nwa bụ onye Igbo ịkalịlụ ife dị n'Ogu-Aro. Kedu ife m ji kwuo maka nke a? Ọgụ na-agwa gị maka oge. Ọgụ na-enye gị oge. Ọgụ gbasara oge. Mana mụ na gị anyị enwere oge. Nwa bekee wetala ya oge. Nwa bekee webatala ya oge. Maka oge bụ ndị na-ebi ndụ n'ụwa anụ arụ. Mana mụ na gị mana anyị bụ ọkala mmụọ ọkala mmadụ. Mmụọ enwere oge. Oge gbasalụ akpụkpọ arụ. Mana dịka etu o sizi wee dị, anyị gụba oge nke ndụ n'ụwa, anyị na-eweghachi ndụ nke anyị ga-adị adị, anyị na-eweghachi ya azụ, anyị na-anwụchu anwụchu. Anyị gụba oge nke akpụkpọ arụ n'ụwa, anyị abụrụ ndị na-anwụchu anwụchu, anyị abụrụ ndị na-anwụ n'oge fa eluro. Ogu-Aro bụ ife obodo ọbụla ji akọwa usoro etufa si wee ghọta ụwa, etufa si wee so etu oge si gbasafa. Nwa bekee na-akọwa oge etu o si gbasịa dịka anụmagha, dịka ịnụ agha, dịka ebe ife na-adịrọ n'udo, dịka ebe ọgbọ aghali dị. Mgbe nwa bekee wepụtala Ogu-Aro nke nyanwa, ọ ife ndị a ka o bu n'uche, ọ ife ndị a ka nwa bekee bu n'uche mgbe ọ na-ewepụta Ogu-Aro ya. Nwa bekee na-ewepụta Ogu-Aro ya n'ime arọ 1582. N'ime arọ 1582 ka Pope Gregory the 13th wepụtara Ogu-Aro nwa bekee. Correction, 1752 ka emesi n'ikpeazụ eweghachi arọ Ogu-Aro nwa bekee ọgbanwee. Pope Gregory the 13th wepụtala Ogu-Aro nke nwa bekee in the year 1582. N'ime oge afọ arọ ọfụ nwa bekee bụ na-abanye na March. Arọ ọfụ nwa bekee na-abanye na March maka ife gịnị? N'ọnwa March ka nwa bekee na-ebido agha. The name March stands for is all Roman God. Roman God bụ nyanwa ka enyela bụ nyanwa nwa afa this March. So oge ọbụla anyị na-ekwu maka March ka anyị ghọta ife anyị na-ekwu maka ya. Anyị na-ekwu maka Roman God. Anọ n'ime oge a ka nwa bekee na-ebido agha. Mmalite Ogu-Aro nwa bekee in 1582.
n'ime oge a arọ ofe ofe a bụ March ọ bụrụ Jenụwarị. emesi n'ikpeazụ olue na 1752 maka ifi n'ime oge a na arọ nwa bekee abụrụ 364 1/4 days 65 1/4 days ọ dị 376 days nkugo na kalenda nke gara aga. onye nwe ike ya ji enene onyonyo nke emelụ to be precise. mana ka fa wee maka ife na fa achọta na fa adala iwu na fa aghọtara ife fa na-akọ, fa wee bughalị anya oge fa bughalịrị ya in the year 1752 ọ ga-afọ ka fa weghachitelie ọ bụrụ 365 days. n'ime oge afọ onye nabala ụla on the 2nd of September, onye ọbụla nabala ụla dị ndụ n'oge a wee naba ụla on the 2nd of September 1752. ị naba ụla on the 2nd of September, iteta ụla echi ekwesịla ịbụ 3rd, ọ bụrụzi 3rd, ife ọ bụzi bụ 14th of September. ife ọ bụzi bụ 14th of September. so nwa bekee wepụ mkpụrụ ụbọchị 11 na n'oge nke nyanwa wee tinye wee wepụ a ka ọ wee corresponda. ife m ji wee na-akọwa ife a bụ ka m ziko na Ogu-Aro ndị nwelu ka fa si afụ nke fa. o nwere afa niile fa na-enye ọnwa fa nwelu ifefa ji wee nye afa afụ. anyị nwa bụ ndị Igbo, Ogu-Aro anyị nwa na-eso usoro anyị nwa si fụ ụwa, etu anyị si ghọta ụwa. anyị ghọtala ụwa dịka udo, ebe ife dị na mma, ebe okike nwere nkwekọrịta. oge anyị na-ekwu maka ya na-ebido, ndị Igbo bido ịgụ oge dịka n'ụbọchị ofu ụbọchị ga-enye anyị ga-abụ afa okike. o nwere ike ịbụ eke, o nwere ike ịbụ oye, o nwere ike ịbụ afọ, o nwere ike ịbụ nkwụ. ụbọchị anyị gaa dịka tata anyị nọ kịta bụ nkwụ. ụbọchị anyị gaa abalị 4 anyị akpọ onye izu. ụbọchị anyị gaa abalị 4 ndị Igbo akpọ onye izu. ife anyị ji kpọọ onye izu maka gịnị? na anyị etu anyị si fụ ụwa n'ụwa, ife ọbụla ife kwụla ife akwụdebie na onwere ife kwụsịa, na ife kwụlụ na ife ga-akwụdebie na onwere ife kwụsịa. ebe ife niile zukọtala ọnụ, ebe ife niile gbalụ. eke nwere oke, mana ebe o nwere oke ka ya na oye gbalụ. oye bụ nke nwee afa nke, mana ebe afọ oke nke nyanwa dị ka ya na afọ gbalụ. etu a ka ọ dị nkwụ, onwero ife kwụsịa. abalị na nke ndị Igbo nwere bụ nyanwa na-enye ndị Igbo izu. ọnyanwa bụ ebe Igbo si wee malite idebe ịgụ oge na ịgụ arọ nke fa, ebe ife kwekọtalụ, ebe ife jikọtalụ ọnụ, ebe ife na ife kwụ n'udo. ịbịa na ọnwa nke ndị Igbo, abalị n'ọnụnwa anyị na-ekwu maka ya, ọ ga maka na ọnyanwa bụ izu. Igbo gaa izu isaa, Igbo gaa izu isaa, ya bụ inweta abalị 4 na ugboro 7, abalị 4 na ugboro 7, Igbo enweta ofu ọnwa. abalị 4 ugboro 7 na-enye anyị 18, mkpụrụ ụbọchị 18. mkpụrụ ụbọchị 18 bụ nyanwa na-eme ofu ọnwa Igbo. maka ifi na Igbo bụ ebe ife ọbụrụ ife mmadụ kpụrụ, ọbụrụ mmadụ. onwere onye ga-eji aka ya tụsaa eke na oye na afọ na nkwọ ka ọ dabụ n'ife ọ bụ, maka onye abụ mmalite ụwa ndị Igbo.
onwero ka mmadụ ga-eji jee na ake na oye n'afọ bepụ abalị 11 eke na oye n'afọ na nkwọ na-agbalụ onwe ifefa na-agbalụ anyị nwa na-esi eso ọ bụrụ ọnụ kata ọsọ kata anyị eje makanye ụbọchị na-abụ ma ọsọ kata anyị eje mapụ ụbọchị na-abụ ife ọ bụ ka ọ bụ kpọmkwem ọ da agbanwe agbanwe ịbịa na Ogu-Aro nwa bekee ọ bụrụ etu aka ọ dị Ogu-Aro nwa bekee ji ife nyanwa chọrọ iji etu nyanwa si ghọta onwe ya wee nye izu nke nyanwa afa nyanwa ka o ji nwee Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday ife ndị a niile bụ afa ife dị nwa bekee mkpa ịbịa ife dị ka ụbọchị Tuesday maka tata bụ Tuesday nwa bekee afa onyelu Tuesday bụ Roman God of War bụ nyanwa nwe that Tuesday fa na-akpọ Dies Martis maka nọọ ife dị nwa bekee mkpa ife dị anyị nwa mkpa abụrụ agha ọ bụrụ ọgba aghali ọ bụrụ nkewa nọ ịnọkwata inwe nkwekọrịta ịnọ n'udo nke anyị nwa bụ the world of complementary ụwa ndị Igbo bụ complementary ụwa anyị bụ complementary ụwa nwa bekee bụ opposing ife niile na-epose male na-epose female day night na-epose day anyị nwafụlụ ife ndị a dịka ife kwụ n'udo ya bụ na mgbe ndị Igbo na-enwe ofu ọnwa kpọọ ya abalị 18 abalị 18 a bụ nyanwanyela anyị ada mmadụ adịghị eje akpị ya aka ịma nje gbakwanye ofu ụbọchị ma o wepụ ofu ụbọchị maka gịnị na ọ bụ ya bụ izu ọkwa ofu izu afọ bụ abalị 4 izu afọ bụ abalị 4 na-eso ọnwa nọ n'elu ọ bụ na izu afọ gbaa ugboro 7 ife ọ ga-enye gị bụ abalị 18 etu a ka ndị Igbo si wee nwee Ogu-Aro fa abalị 18 bụ eke oye afọ nkwọ eke oye afọ nkwọ eke oye afọ nkwọ fawa na-echigha ịbịa na abalị 18 eke ga-arata izu 7 afọ ga-arata izu 7 oye ga-arata izu 7 nkwọ ga-arata izu 7 maka na ụwa ndị Igbo bụ ụwa ebe ife nọ n'udo ọ dịrọ ka Ogu-Aro nke nwa bekee ebe enwere ike Monday nwere ike inweta abalị 5 n'ọnwa Wednesday nwere ike inweta abalị 5 n'ọnwa Friday nwere ike inweta abalị 6 n'ọnwa etu a ka ọ dị fani na-arara ịra nke ndị Igbo ịbịa n'ọnwa onye ọbụla nwetala abalị zulie onwere onye nwere abalị nke karịa ya bụ na Ogu-Aro Igbo abụrụ ife mmadụ ọ bụrụ ife mmadụ ji aka agbakwanye ọ bụrụ maka na mwepụta Ogu-Aro Igbo na ọmụnwa debelia ọ bụrụ ọmụnwa debelia onye debela Ogu-Aro Igbo bụ eke na oye na afọ na nkwọ ife nso bụ eke na oye na afọ na nkwọ isolie wee gbagoo n'iru ife ị ga-enweta ka ị ga-enweta isolie chigha azụ ife ị ga-enweta ka ị ga-enweta maka na eke na oye na afọ na nkwọ ada agbanwe ị bịa na-arọ nke ndị Igbo isolu nya bụ eke na oye na afọ na nkwọ ị ga-afụ na arọ ndị Igbo ga-abụ gbaalụnụ m na maka ntinye na bekee 364 days ọ dị ka otu narị na oru na 3 na abalị 4 nyanwa ga-enye anyị arọ ndị Igbo a ife ọ na-akọwala anyị bụ na ndị izu 7
ọ bụ izu asaa ị ga-enweta okpukpu 13. izu asaa ị ga-enweta okpukpu 13. ọnyanwa ga-enye gị izu asaa. ịgụ anya n'ọgụ ọnụ ọ bụrụ 91 weeks. isobie n'izu n'izu onye gị 91 weeks. ya bụ etu a anyị si enwe 4 days na-enye anyị ofu izu. 7 izu na-enye anyị ofu ọnwa. 91 izu na-enye anyị ofu arọ. mmadụ enwekatara nwee ike ịgbanwe agbanwe maka na ife ịchọdebe bụ iso ụzọ okike. eke, oye na afọ na nkwọ. mmadụ ada anọkata rapụ iku ume bụ ikuku kube mmiri. ikuku bụ ife a na-eku eku, mmiri ka a na-aṅụ aṅụ. adị eku mmiri eku na-aṅụzi ikuku aṅụ. mba, etu a ka ọ dị na eke na oye na afọ na nkwọ. onye ọbụla sobelie ga-enweta ofe ife a. mana ife dịzi iche bụ na eke na oye na afọ na nkwọ ebidoro na anọ dominai. ọ bụrụ mgbe afọ ka o bidoro. eke na oye na afọ na nkwọ abụrụ in the year of our Lord. eke na oye na afọ na nkwọ abụrụ in the year of our Lord. ọ bụrụ anọ dominai. ọ bụ na mbido ya na Ogu-Aro a na-ekwu gbasalụ physical existence, ndụ adị n'ụwa. ọnya kpatara na onye ọbụla ga-enye nsọpụrụ. onye ọbụla ga-enye nsọpụrụ n'ife ndị ọzọ na-eme maka na ụwa ndị Igbo bụ ụwa complementarity. ọ bụrụ ụwa mgbasa, ọ bụrụ ụwa opposing. mana ka anyị na-enye nsọpụrụ ife ndị ọzọ na-eme, anyị ga-ama nke anyị. iwepụta Ogu-Aro bụ ka anyị malụ nke anyị, ka anyị ghọta nke anyị. ọ bụrụ na anyị fụọ ọnwa anyị tata n'ọnwa, ibulu ofu onye Igbo ma onye Igbo na-abụ bukọlụ ya na ndị oji ndị ọzọ bụ n'afa n'ọnwa fa mechiche ọnụ. onwere onye ga-ama nke bụ Igbo na nke na-abụrụ Igbo. mana fa sụba asụsụ ịmalụ nke dị iche. kedu ka onye bụ Igbo ga-eji sị na ya bụ Igbo? maka na o nwere ike bụrụ onye ọzọ na mala asụ Igbo. ife melie onye Igbo bụ ife ọmaalụ gbasara Igbo na onwe ya. onye ọzọ na-amarọ ọ ga-amụ ya karịa onye afọ na-amarọ ya. tata ma ndị nne ma ndị nna ma ndị nkụzi amahadum, ụwa ndị Igbo niile bụzi ụzọ onye ọzọ ka anyị ma. anyị amarọzi onwe anyị. anyị aghọtara ụwa nke anyị. ọnya ka anyị ji na-ewepụta Ogu-Aro ka anyị ghọta na onwelilili ife anyị nwelụ bụ nke anyị kpọmkwem, ka ụmụaka anyị wee nwee ifefa na-enekwasị anya, ka ọ dabụ na sọsọ nke onye ọzọ ka ụmụaka anyị na-akọpi na-enekwasị anya, ma nke fa ghọtara ma nke fa na-aghọtarọ. maka na ọtụtụ ndị be anyị aghọtarọ ife gbasaa izu na ọnwa nwa bekee. fa aghọtara ya. fa marọ ifefa na-egoli mgbe fa na-egoli ifefa na-egoli. oge na-agara aga anyị golicha afụ ngoli arọ nwa bekee na nwa bekee bala arọ ọfụ na Jenụwarị. mana ọtụtụ n'ime anyị amarọ ife Jenụwarị bụ. mana onye ọbụla zijele ozi si onye ibie Happy New Year on the 1st of January. mana anyị amarọ ife nwa bekee na-egolilu. ọ bụrụ na fa na-egolilu anụ dominai, ọ bụrụ na fa na-egolilu in the year of our Lord, ọ bụrụ na fa na-egolilu mgbe fa kọnka n'ụwa niile, ọ bụrụ na fa na-egolili mgbe fa kọnka mụ na gị, ọ bụrụ na fa na-egolili mgbe fa bịa mee nne mụ na gị mabụlụ tupu, ọ bụrụ na fa na-egolili mgbe fa bịa wepụ asụsụ anyị, ọ bụrụ na fa na-egolili mgbe fa bịa napụ anyị akụnụba anyị, ọ bụrụ na fa na-egolili mgbe fa bịa napụ anyị ụbụlụ isi anyị, ọ bụrụ na fa na-egolili mgbe fa bịa napụ anyị okwu ọnụ nke anyị, ọ bụrụ na fa na-egolili mgbe fa wepụrụ mmụọ dị n'ime anyị. ọ bụla ife ndị a ka nwa bekee na-egolilu maka na onye a ma o ji wee bụrụ ọkalịsị n'ụwa. mụ na gị ekwesịrị isogolie.
mụ na gị ọ bụrụ na isi dị anyị mma na anyị ghọtalụ anyị ekwesịrị isowe egolie ọ bụ ife kwesịrị ka anyị solu na-egoli ọ bụ ife kwesịrị ka anyị solu na-egoli maka na aga m agwa ụnụ na March ka ndị dị ka Iran na-enwe arụ ọfụ nke fa obodo ọbụla ma mgbe fa na-enwe arụ ọfụ nke fa kwụsịalụ n'inu ekwudosie n'ike mana mụ na gị ọ na-apụ anyị ala kalịsịa mana ijụzie nwa anyị kedụzi nke bụ nke ya ọmarọ so ife anyị na-ewepụtala ife ndị a niile bụ maka ndị na-abịa abịa maka ndị na-abịa abịa ka fa wee nwee ike nwee ọnụ okwu ka fa wee nwee ike nwee ebe fa gbadoro okwu onye na-esozigodu nke ndị ọzọ ka ọ bụrụ dịka etu ndị Igbo si gwa anyị na oje mba na ị ga-asọpụrụ ụwa gị sọpụrụ ụwa onye ọzọ ka ọ wee dịle mma maka ọ dapụ na iwelu nke anyị tụnye n'ọfịa anyị ebulu nke onye ọzọ na-egoli mana anyị amara ife ọ bụ Jenụwarị nwa bekee na-eselebrate Roman god ọ na-akpọ Janus ọ sị na ọ nwere iru na abụọ ofu iru edi n'iru ofu iru edi n'azụ ọtụtụ ụmụ Igbo amara ife ndị a ụmụaka ikpoje na nọzri skuul na-agụ Jenụwarị Febrụwarị Maachị Eprel Mee Jun Julaị ọnwa ife Maachị bụ Ọgọst Septemba Oktoba ọmụ ife ndị a niile bụ mana ọ na-egoli ana anyị nwa bụ nne na nna ada akụzi maka na anyị nwa amarọkwụ ọnya ka anyị ji wee na-ewepụta Ogu-Aro nke anyị ọdịbendị dịlụfa mana ọdịbe anyị dịkwala anyị ya bụ na Igbo na-eji Ogu-Aro elota echeta akwado okike na ndụ fabinenu ụwa dịka izu o nwere ndị nwere ike isi na ọ kwesịrị na ọ dịrị etu a na Igbo ga-abụ ndị agha na-egbusisi ndị mmadụ jee na-anapụ ndị obodo ndị ọzọ nkefa na ọ bụrụ na anyị dị ka nwa bekee na ọka aka mma ọ nwekwa ike bụ na ya bụ okwu nwere ebe ọ kwudoro mana azụ bụ azụ nkịta bụ nkịta ịmaghasịzi maka ife na nkịta na-ata maọbụ na oke na-ata azụ azụ bụrụzi azụ bụrụ oke onye nwere ajụjụ nke a nwezi ike ije jụọ okike mana anụ ọbụla ga na-agba n'ụwa ya anụ ga-eme ife ọbụla ga-emetu etu okike si debịa ya na Ogu-Aro ndị Igbo na-enye anyị maka udo ọ na-enye anyị nkwekọrịta na udo ọ na-enye mụ na gị abụrụ ọsọ maka iji wee meso ndị ụwa ọzọ mana ọ maka ndụ mụ na gị na ndụ nke anyị na ndụ n'ime ndụ nke gị nwa dịka mmadụ maka na ọ nwero ife kasị na ụwa ka onye ghọtalụ na nwee udo na ndụ a maka na ọ nwero ife mmadụ ji ọgbaghara eme ọgbaghara na ọgbaghara ka ọtụtụ ndị be anyị kịta ji bụrụ ndị daa n'ọya si na ọ nwee hypertension o si na ya baa diabetes si na ya nwee ụmụ ya dị iche iche udo ndụ dị mma udo okike dị mma maka na anyị afụgo ebe udo okike na-adịrọnụ anyị afụgo ife ọ na-eme mba ụwa dị iche iche anụkatafe nwee tsunami anụkatafe nwee earthquake o nwere ụdị anada enwe maka ife na ọ bụ na okike anọrọ n'ụdị ị ga-afụ ozugbo ya bụ na etu a anya Igbo ji wee fụ okike n'udo ka fanwa bụ ndị Igbo ji fụ onwe fa nke a bụ pan Igbo ikwu anya na onu nke anyị jizi bụrụ ndị ọkala Igbo ọkala bekee ọ bụrụ pan Igbo mana ife a bụ Igbo niile nke bụ ma olu m Igbo niile ma Igbo ifo na Benue steeti ma Igbo ifo na Bendel steeti
ebe ọbụla Igbo anọ na ofu ife ka fa nwee, ofu ife ka eji mala Igbo. Ọ bụrụ na asụsụ Igbo ka eji mala Igbo, ọ bụrụ asụsụ Igbo jikọrọ Igbo ọnụ, ọ bụrụ asụsụ Igbo ejikọrọ Igbo ọnụ. Adị m anụ ife onye Abakaliki na-ekwu ma ife onye Ịza, adị m aghọta ife onye Ịza na-ekwu, mana abụ m Igbo. Aga m eche tupu nghọta ife onye Nsụka na-ekwu, mana abụ m Igbo. Etu a ka ọ dị Igbo niile, ya ka Igbo ji kwuo na Igbo na-asụ n'onu n'onu ma fakwa akwala ọbụla ofu. Ọ bụrụ asụsụ ka Igbo nwekọrọ ọnụ wee bụrụ Igbo. Ife jikọta Igbo niile ọnụ bụ Eke, Oye, Afọ, Nkwọ, Afịa na Anọ n'izu. Onye jikọrọ Igbo niile ọnụ. Ebe ọbụla ịfụrụ ndị na-azụ afịa, ịmalụgo na fa bụ Igbo. Ịbịa n'anya n'usoro ndụfa, ị ga-afụkwa ofu ife a. Ya bụ na pan Igbo bụ ife nwelu wee nye aka wee nwee nkwekọrịta Igbo niile. Maka ịchọba Igbo, achọ na Igbo eji na asụsụ chọọ Igbo. Maka iwele asụsụ chọọ Igbo, ịma nchọta ya. Mana iwele ọdịnala chọọ Igbo, ị ga-achọta ya. Ị gaa Benue steeti fụ ndị bụ ndị Igbo ebe ị ga-afụ ofu usoro ndụ aka fa na ndị Igbo nwere. Etu a ka ọ dị ebe niile anyị nọ. Nke a ka anyị ga-eji wee ghọta na pan Igbo anyị na-ekwu ga-enyela anyị aka ịghọta Ogu-Aro ndị Igbo. Maka na ọ nwere ndị na-ajụ ajụjụ sị, kedu ka n'arọ ọfụ anyị si wee daba? Kedu ka arọ ọfụ anyị si wee daba n'ọnwa Febụwarị nke nwa bekee? Maka na arọ ọfụ anyị etu anyị si ghọta kịta dabalụ na etiti Febụwarị na March, from the 5th of February to 4th of March. Maka na etu a ka ọnwa Igbo si dị. Etu anyị si zite kalenda arọ a, ọ bụ sọsọ ka ọ bụrụ arọ ndị Igbo kpọmkwem, ka ọ bụrụ ọnwa ndị Igbo kpọmkwem. Anyị etinyere ozi ọnwa nwa bekee. Ya bụ na mbido arọ anyị ga-abụ January 4th of February to 5th of March. N'ime oge chelụkwanụ ụmụnne. Please take your voice down, yeah? And take that thing out of speaker. Thank you. Ndewokwanụ na mechi ya tago. Aha. Ya dịka etu anyị si na-ekwu ife etu ndị Igbo si wee ọnwa wee arọ ọfụ anyị. O nwere ndị na-ajụ ajụjụ si kedụkwanụ ife kpatala arọ ọfụ anyị ji wee daba n'ime ya bụ Febụwarị. Ọ bụrụ mmadụ melia, ọ bụrụ mụnwa melia. Etu m si fụ a bụ iso Eke na Oye na Afọ na Nkwọ sogidie bịa nweta izu, nweta ọnwa, si n'ọnwa wee nweta arọ. Ebe ọ daba ka ọ ga-adaba, o nwere onye gbanwere ya. Mana o nwere ajụjụ ndị ọzọ na-ajụ sị, mana abịa n'obodo fa na arọ fa na-abụ oge fa na-eji agụ arọ, ụfọdụ si na Ọgọst. Ebe mụnwa si bịa, anyị na-agụ arọ ọ bụkwa anya bụ Ọgọst. O nwere ndị na-agụ arọ nke fa na Oktoba. Igbo na-asụ n'onu ma fakwa akwala ọbụla ofu. Biko gị nwa ka ọ dịla ịchọpụta ma ndị bụ na-agụ arọ. Ọ bụ na fa na-agụ arọ, kedu oge fa na-agụnyaba arọ n'ime arọ? Anyị sị ka anyị sobe oge obodo ọbụla na-agụ arọ, anyị ama nweta ofu Ogu-Aro n'ala Igbo. Maka na ife anyị na-eso kịta bụ pan Igbo niile. Anyị solu ụzọ Igbo niile, anyị afụ na anyị ga-enweta arọ ọfụ anyị n'ofu oge. Mana anyị sị ka anyị solie na mpaghara Igbo dị iche iche, anyị ga-afụ na arọ ọfụ
oge ọbụla nwere ike ịbịa ebe ọbụlụ ọgọst, ije ebe ọzọ ọbụlụ oktoba, ije nke ọzọ ọbụlụ jenụwarị, ije nke ọzọ ọbụlụ disemba. maka na gịnị n'igbo dị ọbụlụ ndebe anyị asị n'ocho n'ocho. igbo dị na mbagana na mbagana, mana o nwere ife jikọ ọfọ ọnụ. ife afụ jikọ igbo ọnụ bụ nyanwa bụ fakwa ụkwala ọbụla ofu. ọnyanwa bụ the pan igbo. nke a mee na oge m na-ede Ogu-Aro, asịrọ m ka m bịa tinye anya m n'etu ndị Ogbunike si agụ arọ, maka na ntinye anya m ebe afụ ọma ndabali igbo niile. nke dabali igbo niile bụ Ogu-Aro nke igbo, nke fa na-ebido na Febụwarị, nke daba n'ọnwa bekee Febụwarị. nke a ka m chọọ ka anyị ghọta aghọta, ka anyị wepụ anya anyị dịka etu obodo m si eme, maka na onye akpata n'igbo kwa akwa na ọbụla ofu. ọ ga-enwe ife niile, ọ ga-enwe ife igbo kwekọtala, ife igbo nwekọtala ọnụ. ịbịa n'ọnwa mbụ ndị igbo na anyị na-ekwu maka ya, ọnwa mbụ igbo na-agwa gị maka mbido okike. ọnwa mbụ na-agwa gị maka mbido okike. ọ na-ekwu maka na mbụ gị jee n'isi isi, gị jee n'isi isi, n'isi mbido isi mbido nke okike. ọ bụrụ isi mbido nke obodo, ọ bụrụ isi mbido nke ụwa anyị na-afụ anya. ọ n'isi mbido nke okike. ọnya ka igbo ji ọnwa mbụ akpọkọ, ya ka igbo ji ọnwa mbụ akwalite, ya ka igbo ji ọnwa mbụ eme ka anyị bụ ụmụ igbo ghọta na ife ọnwa mbụ na-ekwu bụ mbụ. ọ bụrụ na ọnwa mbụ, ọ na-achọ ka anyị tinye uche anyị na mbụ, na mbido n'ebe okike gbado okwu, na mbido n'isi isi, n'isi mmiri. ọnyanwa bụ na mbụ. ọ dịrọ ka nke nwa bekee na mbụ a bụ Jenụwarị. ọdịbendị dịlofu, ọdịbe anyị dịla anyị etu a ka nyanwa si kpọọ afa nke nyanwa Jenụwarị. mana Ogu-Aro ndị igbo si na ife kia mkpa, maka na ife dị nyanwa mkpa bụ udo, na ọ ga-ebidogodu weta udo mmụọ na udo mmadụ. udo mmụọ na udo mmadụ ga-ebido na mbido okike. ọnyanwa bụ na mbụ. ị bịakwado na ụbọchị isi na anya bụ mbido, ị bịa n'ụbọchị mbụ nke ndị igbo dịka tata bụ ụbọchị mbụ nke ọnwa nke a. n'ụbọchị mbụ igbo ga-ebido aba arọ ọfụ na-arọ nke na-abịanụ, ya bụ na oru ụbọchị na asatọ na-abịanụ. ọ bụ na nkwọ, ọ ga-adaba na nkwọ. inekwa na ịbụla onye na-atọkwa na ị ga-achọpụta na n'ọnwa ọbụla na-etu a ka ọnwa ọbụla na-esi ebido. na mbido arọ ndị igbo, mgbọsị anyị ga-aba n'ọnwa mbụ, ọ bụ na o nwere ife anyị na-enwe, ife aṅụli anyị na-eme mgbọsị afọ. ife aṅụli anyị na-eme mgbọsị afọ abụrọ maka mbụ ka anyị na-emela aṅụli, dịka nọmba 1 etu nwa bekee si eji nọmbas eme ife aṅụli. ife aṅụli anyị na-eme mgbọsị afọ bụ ife gbasara okike. na mbụ afọ, n'ụbọchị mbụ anyị na-adaba na nkwọ ọbenu, maọbụ inwere ike sị na nkwọ bụ mmụọ, maka kalenda Ogu-Aro igbo na-agwa anyị maka udo mmụọ na mmadụ, udo okike na udo mmụọ na udo mmadụ. ya na izizi mkpụrụ ụbọchị nke mbụ, ife bụ nyanwa ka anyị na-enwela aṅụle abụrụ first, ọ bụrụ 1. ife anyị na-enwe aṅụle bụ nkwọ, nke bụ enu na anị.
maka na ị na-anya na Ogu-Aro ndị Igbo chọpụta na ọnyanwa bụ ife Ogu-Aro ndị Igbo na-alụja aka enu na anị, mmụọ na mmadụ, udo enu udo anị, udo mmụọ na udo mmadụ. ịbịa tụsa eke oye afọ nkwọ, ị ga-afụ na ị nwee ike ikewafu ụzọ abụọ, enu na anị. ịbịa n'enu ị ga-enwe eke n'ikuku nke bụ nkwọ. ịbịa na anị ị ga-enwe anị, ịbịa na anị ị ga-enwe ana na oye. nke a bụ ife anyị ga-agbada, ife anyị ga-aghọta, maka na onye ọbụla na-eme nrikosin ya na-agbaja ọsọ n'ebe anyị adị. ife ndị a bụ ife nwa bekee bụ nyanwa na-eselebrate first day. anyị nwa adị celebrate first. ife anyị na-eselebrate bụ onyinye okike na ndụ anyị, na ndụ mụ na gị. na-ewezuga ikuku ndụ ama ndị, ewezuga eke ndụ ama ndị. ife ndị a niile bụ ife nọ n'ime mụ na gị. ofu ọbụla pụa mmadụ ama nzu oke, ofu ọbụla pụa mmadụ ama ndị. nke a bụ ife anyị na-afụ na anyị na-egolilu n'ụbọchị nke mbụ na n'ọnwa, nke dabakwa n'ụbọchị nke mbụ na-arọ. ịbatakwa n'ọgwụgwụ ọnwa, ụbọchị nke ikpeazụ na ọgwụgwụ ọnwa na Ogu-Aro ndị Igbo, ị ga-afụ na ọ na-agwụ n'afọ. afọ bụ nyanwa bụ ana. ịbịa gbalie ana ị ga-enwetakwa afọ na oye, nke pụtalụ aja ana na mmili. ọnyanwa bụ ife pụtalụ aja ana na mmili. ife ọzọ dị na kalenda maọbụ Ogu-Aro nke ndị Igbo bụ agwa dị iche iche anyị tinyere ebe afọ, nke nwa bekee a na-akpọ kọlọ na nwa bekee. maka o nwere ndị jụrụ ajụjụ sị gịnị kpatara na agwa ndị a niile etinyere ebe agwụgwa a na ọ bụ agwụgwa ndị Chinese. na ọnwa anyị na mbido arọ anyị dabakwa na nke ndị Chinese. ọ bụrụ na fa dabalụ n'ọka o si wee gba, ọ bụrụ mmadụ, maka na tata bụ tata anyị ka nọ. anyị akaduna wee luele na ngwụsị, mgbe anyị wepụta kalenda anyị akarolu na ngwụsị arọ. mana igube eke na oye na afọ na akwụ ebe ọ danye ịma nsị, maka na o nwere ofu nwanne anyị mụ na ya na-ekwu okwu sị m na ebe o si bịa na ọ na-aga eke daba mgbọsị ụka, na ebe o si bịa na fa na-ebughalị ya na fada azụzi eke, na a ga-ebughalị ya bụ afịa buji oge ọzọ. nsị anọ ọnya bụ ife dị nwere nsogbu, maka na ịma mbupụ eke ebe eke ibupụgodi ese na ọ bụrụ ụbọchị a ọ gị nwa na onye afọ na-aghọli onwe ya. onye na-eme ife ndị a bụ nyanwa na-aghọli onwe ya. ọ bụrụ na tata bụ nkwọ, ama m na tata bụ nkwọ, asịkwazịa m na tata abụrụ nkwọ, na mama nzu nkwọ taa, na mma azụzi echi bụ eke echi abụ eke m na-azụzi a, kedụzi ebe m debere nkwọ? nkwọ ka m na-ezu ori ka eke ka m na-ezu ori? ụgha na aghịgha adịghị. ọ dịgo ka Ogu-Aro nwa bekee, ọ dịgo ka etu nwa bekee si agụ arọ. nke ndị Igbo nwere ife ọzọ ị ga-etinye, etu afọ o si danye ka ọ ga-esi danye. ọ bụ na ọ dabakwanụ mgbọsị nwa bekee na-agụ arọ nke ya, ọ maka na ọ ga-enwe mgbe ọ ga-echigharịgide dabakwa mgbe nwa bekee na-agụkwa arọ nke ya. maka na ọnyanwa ka anyị na-eso, ebe ọ dọbala anyị ike anyị abanye n'ime. anyị nwere agwụgwa bụ ọbala nke a na-akpọ red na nwa bekee. anyị nwere agwụgwa bụ akwụkwọ ndụ nke a na-akpọ green na n'okwu bekee. anyị nwere agwụgwa nke bụ anwụ
yelo na nwa bekee. Anyị nwere agwụgwa nke bụ oji black n'ọnụ nwa bekee. Ife ndị a niile gbasokwa the same, ọkwa nyanwa bụkwa the same eke oye afọ nkwọ, maka na eke oye afọ nkwọ nwekwara ife na ndị a n'elu. Mana inekwa anya ịfụ na ọnyanwa ka anyị jikwa mee Biafran flag. Inekwa anya ịfụkwa na the same 4 colors bunyekwala the same Biafran flag: red, green, yellow and black. Ma ọ bụ etu ọbụla isi wee tụgharịa anya, etu a ka ọ dị. Ọ agwụgwa ndị oji na-eji eme ife ọbụla fa na-eme. Onye wepụtalụ nke a bụ Marcus Garvey. Onye maka anyị jikwa were agwụgwa a tinyekwa, maka na ọkwa agwụgwa nke dabakwalụ na ya bụ eke na oye na afọ na nkwọ. Ya bụ nwanne m na-eche na agwụgwa ndị China, ọ bụrụ nke ndị China, ọ bụrụ Chinese. Ọ bụrụ na ọ nwee ka o si chaa anyị balabala n'anya, ọ bụrụ na ọ maka etu afọ o si acha n'ife, na ọ bụ ife dị na PDF, ọ kọlọ dị na PDF dị na online, etu o si acha n'anya. Mana ije print anya efu na ị ga-enweta proper colors dị daka, ọ bụrụ neon colors. Maka o nwere ofu nwanne anyị jụrụ ya bụ ajụjụ. Akala ọzọ dịkwa n'ime ife ọzọ anyị zipụta na n'ebe Ogu-Aro bụ ife anyị ji wee nye okike na onwe ya ekene. Ife anyị ji nye okike na onwe ya ekene, anyị ga-afụ akala na anyị ga-afụ ife osise ịnọ n'ime ebe afụ. Ife osise na anyị ga-afụ nke mbụ bụ kpọzie anya ikenga, isi ikenga obodo. Isi ikenga obodo nke m na-akwụ bụ obodo ụwa nke ndị Igbo. Were isi ikenga afụ tinye, maka na anyị ma na Ogu-Aro ndị Igbo na-enye otuto okike nke ọ gbawala ụzọ abụọ, maka na okike gbawala ụzọ abụọ. Mbụ gbawala ụzọ abụọ, mgbawa ụzọ abụọ nyere anyị enu na ana. Enu bụ Amadioha bụ nna. Ya bụ na mbụ na ị na-anya n'okpuru anị Ogu-Aro nke ndị Igbo, ife eselese na Ogu-Aro nke ndị Igbo, agwụgwa m na-ekwu maka ya na ọ bụrụ Chinese bụ colors ndị a, red na black na green na yellow. Ọ bụ etu aka PDF si wee wepụta ya. Ọ bụrụ akwa, ọ bụrụ akwụkwọ kpọrọ nkụ ma akwụkwọ dị ndụ. Etu aka the colors si wee pụta na PDF. Ọ bụrụ ya ma o ji bụrụ Chinese colors, ọ bụrụ Chinese. Ife a bụ agwụgwa ndị nke anyị. Then ife ọzọ m na-akọwa bụ nke a kịta. Nke a ka m na-ekwu na ọnyanwa bụ isi ikenga obodo. Ndị na-akọwa si na ọnyanwa bụkwa Amadioha. Eji m ya wee tinye dịka nna ndị Igbo. Then nke a bụ anị, maka enu na anị. Nke a n'onwe ya bụ anị. Etu ndị Igbo si ezikọ anị dịka nne, dịka ọkpụ. Then ife ọzọ eselese ebe a bụ akala nsibidi. Nke a bụ akala nsibidi ji asị sị kwụsị. Akala a ka ị ga-afụ na nwa bekee na-ewekwa ya kịta na-eme ife dị iche iche, mana ya marọ na ife a bụ akala anyị. Akala a na-asị kwụsị. Then nke a na-asị maka ndị na-abịa abịa. Kwụsị maka ndị na-abịa abịa, maka na anyị ga-agbanwe ụzọ anyị maka ndị na-abịa abịa. Anyị nwa ka ọ dịla ịkwụsị mmegheli na ofufu anyị na-efu maka ndị na-abịa abịa. Inekwa n'anya na anị ebe anyị ga-afụ na ọ dịla ifefa na-abụ bụ aka agụ na nsibidi. Maka na o nwere onye na-asị na ọ bụ Chinese, mana anyị tinyere ma Chinese symbols, uses Chinese colors.
ife ndị a abụrụ kọlọ China, ọ bụrụ symbols China, mana maka ife na nwa Igbo amara Igbo ọ ghọtara ife na-emenụ, anyị aghọtarozi na ife ndị anyị na-ebe akala nke anyị. ya bụ na okwa etu a ka ọra m n'ọnụ. Dịka m si kwu, abịarọ m ịtụsasị kalenda nwa bekee, achọrọ m ịbaba na kalenda nwa bekee, maka na mbaba na kalenda nwa bekee ọbụla ịkọwaba ife gbasalụ Jenụwarị, Febrụwarị, March, April, May, June, July, August, September, October, November, December. ife anyị bụ ịkọwa bụ nke etu o si gbasa ndị Igbo, ka anyị mara ebe obi anyị dị, ka anyị mara ife anyị ji wepụta, ife anyị bụ n'obi wee wepụta kalenda. maka na onwe kalenda ndị dịbuli adị dịka nke nwanne anyị nnukwu nna anyị ezi ibe enyi debelụ, mana nke afọ bụkwa kalenda nwa bekee, maka na o jikwa Jenụwarị, Febrụwarị, March, April, May, June, July, August, September, October, November, December wee mee anya bụ kalenda. mana o mesịrị ya ọ bụrụ kalenda ndị Igbo, maka na kalenda ndị Igbo kwesịrị inwe afa ọnwa ndị Igbo, dịka anyị si malụ na ọnwa mbụ bụ mbụ, ọnwa abụọ bụ abụọ, ọnwa atọ bụ ọnwa gbakwolunumọnụ ọtadogokwa m n'ọnụ, ọnwa Ifeke, de na ọnwa anọ bụ ọnwa anọ, ọnwa ise bụ ọnwa agwụ. etu a ka o si wee gagide wee lue n'ọnwa ụzọ alụkwụsị. anyị ezipụtago Ogu-Aro ọtụtụ ndị iji kịta, ya bụ na ị na-anya ị ga-afụ ọnwa ndị Igbo, maka na ọkali ndị Igbo ka anyị na-eme. etu a ka ọ dịkwanụ. anyị ewere ya ka ọ bụrụ na emesịa anya kalenda Igbo nweta 364 days, anyị agbakwanye ofu arọ, ofu mkpụrụ ụbọchị wee nweta 365 days. anyị emerie etu a maka na anyị chọọ ka ọ bụrụ kalenda Igbo kpọmkwem, maka na Igbo abụrụ ife a na-aghọli aghọli. eke na ọya abụrụ ife a na-aghọli aghọli. nyanwa ji aka ya gbaa ụzọ anọ, nyanwa ji aka ya gbaa n'ọnwa nye anyị oru na asatọ, nyanwa ji aka ya n'arọ nye anyị ọnwa 13 n'arọ, nyanwa ji aka ya nye anyị ife o nyere anyị izu 91 n'ime arọ. etu a ka o si dị. so ya nwa achọrọ iji gbanwe bịa agbanwe ka ọ wee bụrụ kalenda nke anyị kpọmkwem. ọ nwezikwa ife ọzọ m na-elotara, biko onye nwezila ajụjụ ọ dịkwalụ m ozi jụkwa m. mana ọtụtụ ife ndị akọwanyarị nne n'oge gara aga, na-arọ gara aga. daalụkwa na ụmụnne m, unu emeka daalụnụ. ka ọ dịkwa n'ụbọchị ụka, mbọsị a ga-ewetakwa ozi ọfụ maka n'ime ọnwa aịbanye nke bụ ọnwa alụkwụsị. ife gbata m n'uche kịta bụ etu ndị Igbo na-esikwa enwe aṅụrị gbasala arọ ọfụ. ofu ife m na-achọ ikwu n'obo na ịbịa n'anya ife dịka nri na ife dịka ọka, obodo na-aba anyị ma na-ebozifanwa na-emezi arụ ọfụ uri nne na ala Igbo. ọ bụ na anyị nwa bụ ịmụ Igbo si na anyị ga-ebido inwe aṅụrị arụ ọfụ dịka nwa bekee si enwe New Year celebration. ife niile ndị Igbo na-enwe dịka ọka na nri na-enwe dịka aṅụrị arụ ọfụ. ifefa na-enwe ya bụ na afọ nke ịtọ n'ime ọnwa mbụ, ụbọchị afọ nke ịtọ n'ime ọnwa mbụ. mana ọ bụrụ oge ọbụla ka fa na-eme etu a. mgbe ụfọdụ ọnwa ife dapụta fa ebugharị anya, dịka etu m si kwu na ofu nwanne anyị gwalụ m, onye Delta steeti, na ebe nyanwa si na ọ na-aga ekedabịa afịa ekedaba mgbọsị ụka, fa ebugharị anya bụ afịa fama nzu a, fa ebugharị anya mgbọsị ọzọ. mgbọsị afụfa bugharịrị amarọzi mmafa na-azụzi afịa mgbọsị a na-azụkwazi afịa eke. etu a ka ọ dịkwa na arọ ọfụ ndị Igbo na-enwe aṅụrị a. ama m na ọka na-enwe nnukwute aṅụrị a na-akpọ ịmụ ọka. faji enwekwa nnukwu aṅụrị maka arọ ọfụ abanyelụ. mgbe a na-eme ịmụ ọka,
etu a ka ọ dịkwa nri. Ọ na-adabakarị ụbọchị afọ n'ọnwa mbụ, maka onwe ndị na-aghọtafe ife a chee nọ maka ụbọchị afọ a na-eme aṅụli afọ bụ ụbọchị abanyelụ arọ ọfụ ndị Igbo. Mba, ụbọchị afọ n'ọnwa mbụ na-agwa gị afọ nke ịtọ n'ọnwa mbụ, mgbe ụbọchị afọ dabalụ ụbọchị nke ịtọ n'ọnwa mbụ, which is gịnị, mgbe ụfọdụ ọ na-abụ 4 times 3 12 days. O dipendi mgbe ọnwa mbụ afọ, mgbe afọ dabalụ, maka na ọ bụ na afọ adaba on the 3rd day n'ọnwa mbụ, which means na ọma mbụzi that 12 days ọ ga-akali. Mana ife fa na-eme bụ na fa na-ebughalị ya n'ime afọ nke ịta n'ọnwa mbụ, fa na-ebughalịzi ya tinye mgbe ojizi na wee delụfa mma. Onye kpata na ọgwụ ụfọdụ fụ na a na-enwe aṅụli ọnwa mbụ, ọ na-enwe aṅụli arọ ọfụ n'ime Maachị, maọbụ onwe ndị mma na a na-enwekarị ya bụ aṅụli arọ ọfụ n'ime ngwụsị ọnwa mbụ, nke na-abụkwa afọ nke ikpeazụ n'ọnwa mbụ. Afọ nke ikpeazụ n'ọnwa mbụ, mgbe ụfọdụ ọ bụrụ na afọ nke ikpeazụ a n'ọnwa mbụ n'ọnwa ife dapụta fe ebughalịzi anya mgbe a ịfụ na ọ dabazilụ n'ọnwa abụọ maọbụ n'ime Maachị nke nwa bekee. Ndị be anyị ọ na-agbagwojuzi anyị anya. Ọ ife mgbagwoju anya ka m ga-achọ ka anyị wepụ. Ọ bụrụ na anyị kwekọta na anyị ga na arọ ọfụ anyị ga-abụ mgbọsị ọbụla Ogu-Aro Igbo batalụ na mkpụrụ ụbọchị nke mbụ na arọ, nọ mgbọsị a ka anyị ga-enwe ya bụ arọ ọfụ. Anyị enwebia mmalụ nọ ife ọ bụ. Ọ bụkwanụ na anyị ga-asị na anyị ga-esolu usoro ndị ichie ji emie kịta, na fa na-emie n'ime afọ nke ịtọ maọbụ afọ nke ikpeazụ n'ime ya bụ ọnwa mbụ, ka anyị ghọta na ọ bụrụ ya bụ the first, ọ bụrụ ya bụ mgbọsị izizi abanyela ọnwa mbụ, ọ mgbọsị akazilụ a ga-enwe ya bụ aṅụli ọnwa mbụ, ọ mgbọsị akanyezili ya. Nke a bụ ofu ife m chọọ ka anyị niile na-atụ n'uche, maka na arọ na-abịanụ ọ ga-ama mma ma ọ nwee ka anyị bụ ụmụ Igbo ebe niile anyị nọ n'ụwa, ma ọ nwee ka anyị ga-esi wee mee ife ncheta arọ ọfụ ndị Igbo. Ọ ga-amagbu onwe. Ọ bụ na ọ nwee ka anyị ga-esi mee ncheta, ọ bụlụgodu na anyị na ụmụ anyị nọ n'ime ụlọ likọ nri, ọ bụlụgodu na anyị pụta na be ofu onye na obodo ọbụla anyị nọ likọ nri, ọ ga-ama mma, maka na anyị nwa ka ọ dị ịlụ iwelite bụ omenani anyị, ọdịnani anyị. Nwa bekee tinyego nnukwu ego, o tinyego nnukwu ego n'ịkwalite ọdịnala nke onye kpata o ji gazuo ụwa niile ọnụ. Ego o tinyelu ka fa na-akpọ marketing. Ọ maketi gị too much. Mụ na gị nwekwara ike ịmaketi nke anyị bido maketi bịa, anyị bido kwube maka ya, anyị bido kanye bie, anyị bido mebie, ọ gaba agaba, anyị afụ ife anyị na-ejikwa na-enwekwa na aṅụle. Mana anyị niile ka ọ dịlụ ikwekọta n'etu a m si wee kwu. Ndị na-eme ya eme na-eme ya mgbe ụfọdụ ọbụla afọ nke ikpeazụ n'ime ọnwa mbụ. Anyị nwa ga-enyochazi mala ife ọ bụ. Ama m na ọ nwere ụmụnne m ndị bidogolu ife onyonyo ndị dịka Obi Igbo TV. Ama m na anyị ekwugo maka ya. N'afọ atamụ obele n'afọ agbọ izu obele ndị ọzọ gbabakwa izu, otu dị iche iche gbabakwa izu, ka anyị malụ mgbe anyị ga-asị na ife a ga-abụ ka anyị mebekene ya emebe ka ọ bụrụ ife ọgbọ anyị a ga-arapụrụ ụmụazị nke anyị. Amakwa m na nwanne m nwoke bụ Ifeanyị Chukwu na anyanwụ na okwukwago okwu gbasara Ogu-Aro rinne. Ama m na ọtụtụ ife okwu na mụ nwee etinyere ọnụ na nke a, mana anyị niile dị etu a na-ekwukwa, ọ na-abakwa anyị ntị obele, ọ na-edebakwa anyị n'ọkpụkpụ, ọ na-edebakwa anyị n'ome. Ofu oge ụwa nke anyị abụrụ ụwa nke anyị, ọmala anyị arụ.
daalụkwa na ụmụnne m egbugo m n'oge ka chi foonu ebe onye anọ na ya pụtakwa ụla ka anyị na-aga nọ ije ọma nọ na ụbọchị ọma nọ ka chi foonu ka ọ dịkwa